isi oche Nigerian Legion na Anambra State Dr. Ben Eze Agbogo ekwugo na ọ bụ nnukwute ihe dị oke ọnụ ahịa mmadụ ijere obodo ya ozi na isonye n'ije ozi dịgasị iche iche nke ndị agha mana ala Nigeria mana mba ofesi. Kenechukwu Chukwudị kọrọ akụkọ site n'ụlọ ọrụ anyị a n'ozuzu oke. N'okwu ya n'oge a na-eme ncheta ndị ọrụ nchekwa nke afọ 2024 bụ nke were ọnọdụ n'ogige Alex Ekwu dị n'Awka ka dọkịnta Eze Agbogo bụ nke lara ezumike nka n'ọrụ nchekwa n'afọ 1999 kpọkụrụ ndị mmadụ ka ha bụrụ ndị ga na-echeta ndị rugoro ya bụ ọrụ wee laa ezumike nka maka ọrụ ọma ha rugoro ma kelekwe gọvanọ Chukwuma Soludo maka ịbụ enyi ndị Anambra State Legion. Onye bụ onye isi Anambra State Association of Town Unions Asatọ bụ ọkaiwu Titus Akpudo mere ka amata na ọnwa Disemba gosipụtara ụdị ọrụ ndị ọrụ nchekwa na steeti a rụpụtara ma kọwaa na o mere ka ya bụ mmemme gaa nke ọma. Eze ọdịnala nke obodo Ụmụeri bụ Igwe Ben Emeka kọwapụtara na Anambra bụ nke dị n'udo kemgbe a na-eri oriri ekeresimesi ma kpọọ oku ka akwalitekwe ndị ọrụ nchekwa ka obodo wee na-adị mma. Onye bụ onye ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Anambra East bụ dọkịnta Anselm Ọnụọra sịrị na ya bụ mmemme dị oke mkpa maka àjà ndị na-echekwa obodo na-achụ n'ihi n'iji wee na-echekwaba ndụ ndị mmadụ. Ndị ọzọ lakwara ezumike nka bụ ndị kwuru okwu na ya bụ mmemme gụnyere Warrant Officer Dominic Okafọ nke lara ezumike nka n'afọ 2017, Captain Tony Egbu nke lara ezumike nka ka a rụchara ọgụ Nigerian Civil War, nakwa otu onye Nigerian Legion bụ dọkịnta Edwin Ụba kọwapụtara na ọ dị mkpa ị na-akwado ndị fere ala Nigeria. Kọwaa na ọ dị mkpa ị na-akwado ndị fere ala Nigeria.